Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu nwekwarechi ọnwa nọ nụ nwa mba nnọ awụchasịala nụ m ihe asị mma mbịa kelee m ọnụ ihe m wetara wa update n'ihi na ọ dị mma ka nga anụrụ foto nshịkọ anụrụ nga ha na saa ya mmiri anya ụfọdụ ụmụnne anyị chọrọ ịma ihe mechara nụ mee ọ dị mkpa mgbe a na-ebupụta okwu sị biko nwanne anyị dị broken nwanne anyị dị confused ọ chọga advice ọ dị mma ka ewepụtara ya ọnụ ụnụ machiri okwu ọnụ emechaa abịagwa ọnụ ihe mechara nụ mee ọ n'ihi ya ka m kwere bịa ngalugbo ete enwere vidio m dropụrụ 2 days ago for ndị na-elebeghị vidio ahụ ọ ya this particular video na-ekwekwanụ date eshimiri gbasara nwanne anyị nwanyị gbarara oso gbakwute ọnụ kọwata ya na nwokorobịa shi mata ruo mgbe ha nọgidere n'ime enyi ruo mgbe a na-ele anya ka ke nwoke bịa kwụọ ụgwọ ishie ke nwoke ọkwa n'otu mkpụrụ nwa ya sị na awụ na ke nwaanyị arụghị ime na ya agaghị abịa kwụ ụgwọ ishie na ọ nkwekọrịta ya na nne ya na ụmụnne ya abụọ n'ihi na ya wụ otu mkpụrụ nwa ke nwaanyị agwakwana ya na site na ihe mere ada nne ya mụrụ nwa n'ụlọ onye ya na ya bụ ọkwụrụ m nwa ha wụzighị onye ọlụrụ ọwa onye ọzọ lụrụ ya nwa ahụ kwa na ada nne ya mụrụ nọ n'ụlọ ha ugbo na ọ nne na nna ya zụga ya na ọwụhụ nwa mụrụ na mistake ọwụ nwa afọ ime batara asị ngwa hapụ ya aga m abịazi nwa ha mụọ ya n'ụlọ na ya agaghị etopụtakwa ugbo sekọnd dọta bịakwa bịa imekwe the same mistake ahụ ada nne ya mere n'ihi na ya hụrụ ote nne na nna ya shi dị broken mgbe ada nne ya ra ime na ụlọ ke nwoke ya na-emega ihe sị mba sị ngwa na enweghị ihe ya ma ya ga-eme na ọ dị only thing na ọ ihe ji nkịta ọnwụ na ole sọ rụrụ ime na ya agaghị abịa ihe a na-ekwu okwu ya wụ ndị nụrụ na otu afọ na-agafe n'ọma n'ime relationship emegide ya nne ke nwoke sị na ọ ihe ya chọrọ nna ke nwaanyị sị na ọwụ nwa ya ka a ga-eji agba gem ka a ga-asị ka ọrụ ime bifo abịa kwụọ ụgwọ isi nwa ya na ya nwa lụrụ nwaanyị were gba akwụkwọ bifo ya amụwa nwa na ọwụ hete eshiri dee na nwa agbọghọ atọ ya ime bifo abịa kwụọ ụgwọ isi na ọwụ nwa ya mụrụ ka a ga-eji agba gem ụmụnne m ke nwoke edenwe n'ahụ na ọ bụrụ na ya ga-abịa ya emewe ihe onyenwe ikekwa a ga-emecha bịa rịọ ya gbewesi ya bịa kọmunikeshọn abịa jụọ oyi ebe ya na dis lady nọ ọ nakwaghị eme ya na-emezi na ebe na ọchọhụ eriri ime na ọrụ hụ wehi ya n'anya dị afọ ihe a na-eme na ọ gwụla ya were ihe ya na nwa agbọghọ ahụ na-eme ebido jụwa oyi ọ ya ka a na-eme nke nwa ya hụ na ọ gawala ihu kọndishọn o wetara karịrị akarị ya agaghị emitli ọp ịnụkwa ya nọ ịtụrụ ime buru afọ ime ya were afọ ime si ya na ya riri ime na ele ihe a ga-eji were afọ ime dị on the line na kọndishọn na ọ dịrị ya too hard na ya agaghị emeli mistake ada nne ya mere na ọkwanụ hote esiri de ya na nwa agbọghọ gara ime bifo abịakwa ụgwọ ishie ya were jụ na ya agaghị ara ime ka nwoke ajụkwa na ya ga-abịa ịkwụ ụgwọ ishie ma ọ wụ na ọrụghị ime na ya wụ otu mkpụrụ nwa ụmụnne m mmadụ abụọ na-egweji ga egwe ngem after some months ke nwaanyị ahụ na ke nwoke dị serious na ihe ọ na-ekwu kọmunikeshọn ajụọla oyi agwa ya agbanweene o megacha ka onye gawarala onwe ya nọwara n'onwe ọ ya ka chi Destiny bururu ebugere na nwata nwa okorobịa ya na-apụ gara skuul nye gị nsogbu kemgbe ha nọ skuul mana the reason o jiri ekwe ha onye ka ha ụgwọ because of ya na onye kele nọ ka ha abịakwa kwechi ihe na ya laikiri ya na ya bido hakwa ebe ọ kwụsịrị ya ele n'anya ebe ka onye ka ya na-enọ kọndishọn akarịala ihe a na-eme ọhụ gawuhụ na ọ ga-enwe isi ya ekwetezi onye kele nkweta o kwetere ka ọ hụrụ few months ka ehe propose marriage bịa kpọrọ ụmụnna ya bịa nara list metụkwana ihe mee the basic thing ekwesịrị ime anọ ha gbarịwala ime traditional marriage November December ha eme white wedding ọ ya ka ochie ọrọkọ nwetala the information gbarazi oso kpọrọ ụmụnne kpọrọ nne kpọrọ ha niile ha bịawazie buruzie mmanya na ha bịara na list ha bịara alụ ya nna ke nwaanyị agwawa ya na nna akwa ya na ọ kpọrọ ya na fon ya na ya bụ kwuo ihe na ya gwa ya na nwa ya agaghị adị ime abịakwa ụgwọ isi na okwesịghị ekwesị ọ gịnị ka ọ gwara ya ọ gwara na ọ bụrụ na nwa ya arụkwana ime ya agaghị abịa n'ebe na ọbịa nọ months aga na ya ga-anụrụ eche ya ka ya mechaa ka were aka fa ya n'ụkwụ ọ tụọrọ ya nwa ya ime ọ tụkwana ime ọ bịaghị bịa ọkwa ya na ya kpara akụkpa mkpa nkata na dịka nna na nwa ya gwa ya sị agaghị ekwe ọ sịkwa na oke na ihe ji nkata ọnwụ na onye ọbụla gawara onwe ka ọ bịawakwara na ugbo ene na okporo na nwa ya nwaanyị ma bịawa ije n'ugbo ọbịa ya si na idiri ịkpọ nwa ya nwaanyị na ya ọma hụ na e nwere ihe jikọrọ ya na nwa ya nwaanyị na ihe ya bịara ka ya kọntinu ebe ya kwụsịrị ma na-agwa ya sọ dị pọsịbụl na enwere nwa okorobịa bịara nọ narakwanụ ndị obodo list ajụọ nwa ya nwaanyị n'ihu ndị obodo nwa ya nwaanyị sọwa onye ya chọrọ natawa na ya nara na mmanya ga aṅụ mmanya n'isi mmanya ya ga anụ ụmụ nwoke abụọ mmanya n'otu isi nwa ya nwaanyị na ya agaghị eme na nwa ya nwaanyị ekewele ya di
na mgbe na-adịghị anya ha ga-eme traditional marriage mee white wedding lakpuru na onye ka abịa with condition onye ka bịa ịlụ nwa ya akwụkwọ ọ bịala kpụrụ ụmụnna ya bịa so na ije na ọ bịara enwezighị isi ya gbarịrị bewe na ya na nwa ya nwaanyị abịala ịlụ ngwe na ya agaghị ekwe na ya agaghị agha na-afụta ihe niile ya mere na ndụ nwa ya na ya investala na ndụ nwa ya emene ka ya emene ka ọ dị manụ si mgbe anyị investịrị na ị bịara ịlụ ya nsụ na anụm anaghị mmanya enwere mgbe m sị gị rụọra m ụlọ m na-alụ ya enwere mgbe m sị gị gbuoro m nna ma na-alụ ya ị bịara ngala na si ị na-alụ ya m sa gị m ekwe invest nna amam ihe ị na-akọ ihe m gwaga nwowo nwoke mụọ nwa ya tolite dịka nwaanyị alụcha di dịka nwaanyị alụọ nwaanyị na-enwere kọndishọn eji alụ nwaanyị na omenala Igbo na omenala ebe niile enweghị ebe asụtọ nwaanyị ime fọ na-aga alụ ya na ọ bịakwala bịa ebere ya na ahụhụ na ihe o jiri aka ya jụ ọ bịa ha ugbu a biri ihe ahụ na ole ihe ọ si ya mee ụmụnne m okwu ahụ erejie ya oke nwoke abịa acha ha na m rịọwara ediledi na m rịọwara ediledi biko ebe o wetara m this matter that means na m ga-echenji mind ya m sị aga m emeli ya ụmụnne m wepụtara ụlọ okwu a onye ọbụla ekwukwe n'obi ya ya nwata nwa agbọbịa bi ebi na comment section ga aha na every day every second ọnọdụ ya na-agụ ka ọ mara ihe unu ga-agwa ya ọwa update ka m wetara biko na ụmụnne m update ahụ sị gịrị anọ m n'abalị ya akpọ m sị mmanya mba nọ m za ya sị m na m kelere ya ụmụnne na m kelere ya ụmụnne anyị na m ji shie program n'ike na ọ na-ala ka ote pipụl na-eshi amanya na onye ọbụla ekwu obi na ya dị surprise ịnụ na enweghị otu mkpụrụ onye si ya ga-alụọ ya apụta ga-agakwuru x ya na obi ya nụkwa na ka ọhụrụ nọ na ọzi onye ya like na ya ote na nke ya na ka ọhụrụ na-ebido na ya enwezi ihe ga-eme ka ya gachi ebe ahụ na ka ochie na ka ochie kwapụrụ ya mgbe ihe niile ọ kwapụrụ ya mgbe na-enwe edezi ihe na-enweghị isi na ya amaghị otu ya ga-esi agachi back na comment section na help ya lot na ugbu a na the latest development wụ na x ya kpọrọ ya mma ya na nwanne nna ya bụ ogologo list na oke n'ebe ya emefuole on na ihe na ihe ya mere ya mefuru n'isi na ha kwụghachi ya na ma mara na marriage ahụ ga-aga successfully na ka ọyawo ya ga-atacha ha onye ọzọ bịa rie mpa ya so oke na ya wee ebe list na-agwa otu onye hụrụ wee ke ka ya kpọọ ụmụnna ya ha bịa lega anya na list makwa na okwu ya ọnụ mpa ya nọrọ ngajie ndị agbata obi ndị ka nọ nso ha bịa Chukwu emebere enwere chief n'obodo ha a na-eni di na meeting mgbe ọbụla na-ekpe ikpe a na-eni di presence ya dị manụ na ya kpee dị manụ abịa ya mpa ya kọwa ihe n'ugbo si lekwe nwatakịrị nwa ya nwaanyị unu nara na mmanya a na-elekwe n'anya na ndị ogo ị na-abịa lekwe nwata nwa okorobịa ya na nwa ya nwaanyị chọburu ịlụ lekwekwana ihe merenụ ejiri ha lụzie ọwụ oshi ya n'aka oshi nwa ya nwaanyị n'aka na ya nwa na nne na kọndishọn bịa na sị ha ga-atọ nwa ya ime tige n'ọnọdụ nne bifo a na-abịa hụ ụmụnna na ugbu a na nwatakịrị ahụ na onye ọzọ dị redi ịlụ ya dịka usoro esi alụ di na nwunye ha gara ha bịa na ha dị ahụ na siriọs ha maghọta ya ga-echi achọ ka ọhụrụ nwatakịrị nwa ya nwaanyị sịkwa na ọka ọhụrụ nke ya chọziri ebe ka eme n'otu o shiri mee ihe ọ wetaziri ugbu a wu list ihe o mere n'isi nwa ya ọsọ ihe ọma niile ya mere ya ejikwara eme ka emelekwa list of ihe o wetara ọsị ya kwashi ya amara na isi ewu ga-abalite okwu ekwula ekwucha that man n'obodo ha ahụ nụnụ a na-asọpụrụ amaara ya sị onye eziokwu ajụwa esi nna ya sị yes na o kwere nghọta na list a ọ ya nwadere n'ihi na ihe ewu ihe o spendịrị ihe ọsọ spendịrị n'isi this lady mgbe ya na ya abụọ na ya eme enyi yes ọ sị the man anata ya list mpa ya efil we like nụkwa na ojikwe na list emere ma ọ pụtara na ha na-aga ime ihe nọ na list mana ọ bụ onye ma plan the man ji because onye a nwoke a na-asọpụrụ asọpụrụ ihe a maara ya asị eziokwu ọ naghị ekpe ikpeazụ onye the man kwụ n'eziokwu the man asị nsogbu anọ nara ya list mpa ya elewe onye ọbụla elewe the man na-agawa through the list gacha na-ele total amount of money ọsọ ihe a ga-akwa ya the man the chief agwa sị na nsogbu na ha nọ na ihe o kwuru jụwazie one young boy soro bịa meeting sị na biko na ụmụ nwoke ndị a na-agakwa ụmụ agbọbịa na-awụgharịa nwaanyị elu ha akwụ ụgwọ ọwụdego ole ka ụmụ agbọbịa chajirezi na mgbe ha ghọtara ebe the man gaga ha so nwe ndị na-ana 25,000 nwe ndị na-ana 50,000 otu mme ya sị akwa otu mme ya sị otu mme ya sị oke na-emecha aka kpoo nwa ha nwaanyị jụọ ya mme ole ya na ya nwata nwokorobịa na mere ka enwee ike times ọ ya for 1 year ka ọzọ biko ndị cleaner ole ndị na onye ma ihe ha na-achaji na asị nkwa na-enwe ndị salari ha wụcha 15,000 20,000 o dipendịrị asị oke emechie cheki gwazie the young man si na for the time ya na nwa ha nwaanyị nọ na ọ na-arị ya elu
na ọhịa a ga-agbakọ 50,000 times. Then ọ gaghị asị na nwa ya nwaanyị abịabe n'ụlọ ya hichara ya ụlọ sapụrụ ya akwa ahụrụ singlet na ọ ha ahụ na list ka ya na ọ nwee ndidi ka ha prepare list ka ha na ha ga-enye nyekwana ya ka a mara ndị ga-abalansị ibe ha. Nwanne ya nwaanyị sị the young, according to mpa ya, the young man na-agbagharịrị n'ọcha, mma ya agbagharị, ihe mma ya kwụsịrị na nwa ha awa ashawo na nwa ha awa ashawo na leta ga-eshi akwụ ụgwọ ihe ha ahụ ha enweghị nwere ịkwụsị ụkwụ ụgwọ ihe ahụ ha sị nwa ya awa ashawo oke nwa ya awa ashawo sị na ọ dị comfortable nwa ya onye nwa ya na-akwụbụ ụgwọ isi ọlụbeghị ọ chọrọ ịga tọọ ya ime na ụmụ abụọ ya ha nụrụ na o ji ụmụ nwaanyị abụọ na otu o shiri ka ha dị ha rụcha ime bifo pụsha nwaanyị ekwuzighị okwu okwu ehepe mie mere ha ọ na ya rie. The chief agwa si biko na ha ana na list ke ya na ha ga-anụ oji from them na mgbe nwa ha lụrụ ka jụọ ya ụfọdụ ajụjụ nwee ike calculate ya na ndị ga-abalansị ibe ha na nna ya ele anya na ije ọbịa wa iji nwere na ihe aratara n'agụgụ ọkụ na-aga n'agụgụ ọnụ na ya biko ije a ọ bịara na ọ bụ iji nwere na ya repitikwula onwe na ọ bịara ije a ka ndị obodo enweghị mmadụ na ọ bịara ije a ka enweghị onye n'ebe a na ọnwa anwa repit onwe n'ije a na agaga legal na ọwụzi bully na ọwụzi harassment. Ụmụnne m asị the chief agwagide ha ebilizie the boy asị let God judge, let God judge, onye ọbụla na-eti ya mio let God judge, ọsọ ha alawa. The young man akpọwazie na phone so onwe ihe ya ga-echeta ya ga-eji agbagharị ya gwa ya sị ihe echetara ya ga-eji agbagharị na ọ dị too much na ọwụhụ somebody ya ga-echefu ị na-ehọrị na ya bịaghị ịghọrị ya na ya yere ya faithfully submissively na enweghị ihe ọjọọ ya mere na enweghị ọ nọrọ feel na ya ga-echefu ya na ọ wachi na ya ga-enwe one on one day to sometimes na ndụ ya ga-echetakwa na enwe ihe ọjọọ mere nwekwara ihe ọjọọ ya nwa mere ya kama condition ha ga-eji finalize this relationship birizie dịka di na nwunye condition o wetara ya emitifuhi ya up ọ pụtara na ya onwe na ọwa onye ọjọọ ọ ya nwa onye ọjọọ ma ịbụrụ mmadụ ihe ọ na-aga ebuli ọ ya sọrọ isi so na onweghị otu ya ga-esi eme ihe o kwuru enwekwana ihe a ga-eme ugbo isi onye kele nụnụ na ya gawazie na ya na-aga achikwute ha na o kwesịghị ekwesị ndami nsi ya eme na onye aka ya dị ọcha ihe ọjọọ ya so oke na ngwa na nsogbu na ya na-ewu isi ya lọk na etikwe ya n'ekpere na ọ dịgara ha izi ka Chineke na-arọpụtara ya onye ga-adị ka ya si eme na ya ga-etinye n'ekpere taa ka okwu shiri end ya. Ụmụnne m asị m abịa ekele ọnụ ọwụ nọ n'ogburu this one comment section ahụ n'ọnọdụ ka classroom Chineke nna mekwerere m ebere wepụtara m ndị dị iche ndị nghọta ha rọrọ arọ ndị nghọta ha zuru oke ụfọdụ ndị na-akọmentị gị kọmentị ha kọmentị ya ihe ọ ga-awụ ma ọ wụrụ ha honestly truthfully kọmentị ya sincerely ihe ọ ga-awụ ihe ha ga-eme ma ọ wụrụ ha ọ ya ka m jiri sị ka m bịa kelee m ụnụ ka m kelee unu thank you. Program a n'ọnọdụ ka ọwụ unu nwe ya is incomplete without you. Ihe m wụwa n'ofu onye bịa kọsara m ma enweghị ọwụ unu awụ the real flavor of this program. Asị m abịa kelee ọnụ Chineke nna duwere m ọnụ Olisa bi n'igwe duwere m ọnụ Chineke nna ga-arọpụtara unu voice ga-abara unu uru mgbe unu nidiri voice mgbe unu nidiri enyemaka enweghị onye nwe n'ọnụ na-enweghị oge mgbagwoju anya enwe mgbe ihe ga-adagide na ndụ gị ya gbagwoju anya ga-amazi ihe ị ga-eme at that moment you need voice you need somebody ga-asị ngwa ka elene ya otem olete voice a agaghị alala ha unu mgbe ọbụla unu need voice that voice will come. Asị m abịa kelee ọnụ thank you and God bless you. Okwu apịala ya ọnụ o kwetala ọ gachiri ike m sịkwa m abịa kelee m ọnụ thank you and God bless you all. Amen.